One I work Igbo dons ji okwu wee bịa na this video biko ekenekwa ngị bụ ndị ọma na-ege m ntị bike bi na nene m udo dịla onye ọbụla udo dịla nwoke dịkwala nwa nwanne ya nwoke Igbo dons onye amị na ugo ji akụkọ wee bịa na this video today. This video is all about that trending thing nwanne na-ewu asị na pastor mere nke a pastor mere nke ọzọ. Pastor bụ mmadụ ka asị girl pastor sị gị hapụ di gị hapụkwa, which means na pastor ahụ onwe ihe meli echi you can as well leave that pastor ha jekwula onye ọzọ. I don't want to come and debate whether unu emero ihe ọ bụla unu mete n'isi unu because anọrọ m di ya o nwere onye apatasị gị n'ọnụ di ya mgbe unu na-abụ bido o nwere onye ya sị na ake nekwa na unu na-abụ ebidogo. And the other things in na-eti mkpu ana nobody has ever come as okay nekwa na iji foto gị na this guy yo na mgbe o mere gị engagement o mgbe ọ bịa fụ ndị bụ unu o mgbe ọ gburu nkwụ n'isi gị o mgbe o mere anything. He did not do anything n'isi gị. As ọ bụ na okekpe ya by law and by tradition you guys are still single and singular. Go pastor bụ mmadụ ka ọhụụ unu na-asịgodo na unu mere na unu emero. It's none of my business, but what I'm trying to say here is that now let it be a lesson for others. Let it be a lesson for others. And the rate unu say accuse the pastor n'ụwa. The rate unu say accuse the pastor n'ụwa. Unu were that energy when I call out all this una sugar daddies, sugar mummies, all this una uncle na Abuja, all this una Abuja politicians, Lekki big boys, and ubunu wele energy and I call her out. There will be sanity in our society. There will be sanity in our society because now any girl obuni balaka odero single just that in again me 5 or 6 girls need date one guy they don't even know they are dating. 5 or 6 girls need date one guy they don't even. So before there's an average of 1 guy 6 girls 7 girls and none of them know each other, so none of them they single. That is what the Bible is trying to say also, that on that last day, no, some women that they will eat their money and clothe themselves and take care of themselves so that can have and working. Unu will let that energy and now call out to those guys. There will be sanity. Ndino ndakaji amala na akaji handaka na jiho amana akejo hanokwa in the category of singular. Unanagota na video wanda mwakeme. Kunu wata ihe ọ na-ekwu n'ụbọchị nke taata ekenekwa m Igbo mụrụ nze m ọzọ kọdịkwan. Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I still remain your brother Igboland TV. Onye amị no ganwa gwa tamu na ebecha. Biko o we fe chọrọ ikwu. Anụ m n'ọtụtụ n'ime unu awatch na video nwaanyị a. Anụ m n'ọtụtụ n'ime unu awatch na video nwaanyị a. Otu o si na Chris, Pastor Chris yuzuchara ya dumpuo. Although the people of Pastor Chris use Sharia dump, I didn't have and support of Pastor Chris. My man of God was respect your way. Man, I do want to let a man of God, Jade Jaguia, or Burga Macaron. And do want to let a man of God, Dana Jacuman of God, or Burga Macarano. I don't think it's Pastor Chris mentioned like a cat dump walking. Can you talk on the boogie? Look at you one, him on our wine. If I told a pastor who I see a baby puta, call on Open a water. August in nature test Dionoso. Because when you put an hour, Pastor Bogia put on a baby, August pastor, no. Only my name, Mona, I'm workers at Agoge. It was the camera given. If one of towns were known as Zuzo, when they made that thing on our two Naboto, squat I gun and Sue that way. You could even Aguay because I didn't stop why. Akwa yi na ebe crocodile tears on your body. Because the guy is got working on a D. It's the Kuya, no dick. I can tell you number. I'm a band man, the other but I say, if one in already, I was going out my bestie. We are bestie again, bestie. Who work at you? Why? Who told the crime? But I don't want to get on that bestie. Working or no working. To what kind of gay? To what kind of gay? I'm not going to one. Kata na woke na wine on aba every day on aba. Never get you in the bed. Amuguya. Kata one every day folk na wine aba. Every day because they find aba. Never get you in the bed. Hana aba kana jira siga dem mechi. Hana aba ka turubu siga siga metrubu o change ye memo fuma. Hana aba ka kontara siga batechi. Ya na aba wa aba gide n'elu bed ka o ye bi.
ọgwụ kwuru ya na ndị gị gbara ama na eziokwu na ụfọdụ nwoke a na-asa nwoke dị polygamous in nature ihe agwa gị wee eziokwu ebe anyị fụmadị na hide ihe na nwoke nọkọtara lụcha nwaanyị tata asịkọ hapụ ite only by the grace of God na nwoke lụcha nwaanyị na ọ wụchi nwunye ya only by the grace of God. That is why ọ na-ewebiko obi na-ekwu ya ndị na-aga asọ adịra nwunye mmadụ ndị na-etinye ọnụ na private bank anyị na-eto gị mmadụ ike na ọ dịrị izi onye ọbụla ditewuru ihe ahụ tụọ ya odogwu. Yes, because some of ụmụ nwoke na like eri ofe ọha tata echi arị ofe olugbu echi arị ofe ọha echi arị ofe ọkwụrụ ọ dị nwoke niile n'ime only by the grace of God. Ihe gara asị m dịgịdị nke a dịgịdị ịgbara okwu m na-adị ụkọ ọ na-adịrọ dịgịdị nsọ na-adị oje China ma ihe ọ na-eme na China only by the grace of God na nwoke nwere ike ịpụ ọma mit nwaanyị onye ọzọ ọntị ụbata na ndị oripendị ka nwunye esi etiriti ya. That is why elu ọ dị tiriti edigo ọfụma ka ọ ya wọpụgo na iro chọrọ izuzu ezu ochite ka isi eme na ya dị ochite ụdị obi ọma inwe n'ebe ọ nọ ochite ka isi etiriti ya ka dị gị ọmechi chọ yu so gụọ n'ebe akwa na pesakis chitiri gị isi adịghị mma. Ana m agwa ndị mmadụ weta ma ọ pastọ gị ma ọ na ọrụ pastọ gị ịma sugarcane osisi sugarcane nwoke ọbụla nwaanyị ọbụla were osisi sugarcane ma nwoke ọbụla were osisi sugarcane wee na-eme mkpọ lese na ị na-aga ụzọ ije mana osisi sugarcane ka iji wee na-eme mkpọ mana mmadụ one day ị ga-agbochi sugarcane na-ata ya because ọ na-atọ ụtọ. Onye ọbụla ji osisi sugarcane wee na-eme mkpọ osisi okpete were ya na-eme mkpọ mana nwa na one day okpete ga-agụ gị na ndị ya agbaji osisi ahụ iji wee mana mkpọ were ya ata ya asị okpete ka anyị dị nke afọ ị na-erisi anya mmiri ahụ ịma na nwunye mmadụ na ọ dị mmadụ dị ihe ahụ mgbu nọ na bed na-asụ bụ onye unu na-asụ ị bịara kọrọ anyị mgbu nọ na bed na-ebizuzu ihe unu na-ezuzu ị bịara kọrọ anyị kịta ka ị na-asị ya abụzie nwunye ya bịa lụba gị ọ dị pọsịbụl so ka anyị dị nke afọ nwoke ọnwụ na like nwunye nwoke ọnwụ na letara nwunye ha ya 1 year ya 2 year ya 3 year ọ hapụrụ onye ọnwụ na ga-alụrụ nwunye ya ọ fụrụ gị n'anya hapụcha na ata isisi ọ na-ahụ along the line nwoke na nwaanyị na-enwe nsogbu mana ọnwụ na ị nwere ọgụ isi isuo nsogbu a mpụta ka ba utezie bikọs ịgbapụ ebe a jee n'ebe ọzọ o nwere ebe ụwa tọrọ ute onwe family ga-abata problem na adịrọ so let us be careful. Onwe family ga-abata na problem na adịrọ nọọ na onye ọrụ maka esi ejikwa nke ya problem daa ha na baba n'ime mụlọ nna biko gbagharazie nke agba ekechikwa ya onwere problem na adịrọ ịpụta gị na pastọ Chris ị na-achọ igbu afọ ya afọ ya ka ị na-achọ igbu nwoke ọnwụ na nwere ike zuzucha na iro ozuzucha na iro mara na ozuzucha bata ọ ka fọ nwunye ya n'anya. Yes, ọ ka fọ nwunye ya n'anya. So ife ile na ọka ịkparacha akwụ ka i buruzie ogbe akwa eburu ọ dịkwa pọsịbụl. So ibegide akwa tata ruo nwanne echi pastọ Chris adịghị dị ịlụ gị. So ka anyị dị nke afọ n'ihe anyị na-eme ịghọtago ka anyị dị nke afọ na ị ga-adosa nwoke ahụ ọgụ ọgbakọ gị mgbe ọ na-agbarị gị mgbe nna na-eji ije agwụ ịbịakwa akọrọ anyị ọ ka nsị ka ngwu na onye ọ na nke afọ ma anyị nwere nwoke na-alụ nwaanyị nwoke ị na-alụ nwaanyị jidesi nwunye gị ike apụka ka a na-asị gị besi wee dị ka besi nwoke ọnwụ na ị na-afụ a na nwaanyị ebiri na ya na-akpa nkata ọ ga obere oge ọ ya ebido elube ọ mere nji aja ndị anyị ebuka obi oke ọ na-ekwu ụfọdụ na-asị gị nwoke a na-ekwuru ọ dịrị izi. That's why okwu ha na eto esi nna kwusie ike because mmadụ idi nwunye ha adịrịzi ife dị wuri ya jaa ya ike a na-eme gị man of God agbaghị ihe ndị mmadụ na-eme ịgba ntị ma mụ ma mmadụ so ife onye ahụ na-ejisi ike ọ dị agara ihe ahụ ihe gburu sansin ịchọrọ agịrị na-eme ụmụ nwoke na buru mashin na-agafe afọ nwaanyị nwere ntoto ike gaa lee ọlụkpụ otu one of them na-eme nke nwe ntoto ike ọ gafe ọgbafe anya wuti mashin ọ ya like ọtọ nụ anya lee ihu ya anya ka ọ gbakọ otu ahụ shep azụ ya dị ka nke ihu ya dị ime okwu m na adịrọ ka ọ gbagba otu ahụ ọ dị nwoke niile n'ime only by the grace of God ka nwoke ga-ejidewe onwe jide ha na nwunye. That's why nke ọnwụ na inwe gị nwa nwaanyị jidesie dị gị ike nke ọnwụ nwoke jidesie nwunye gị ike mana ebe ọ na-aga like nwunye m nyagide moto ma ọ nyagide mashin na o mebie n'ụzọ mụnwa na-eji aka m aga ebi ya adị masị dị ya ọkada ji eburu ya because a na m ejidesi ike n'ike agwaghị asị ka gwa ụlọ biko nwaanyị lakpuo chọọ dị nke ya hapụ nwoke ahụ na ọlụgo nwaanyị aka sị ka gwa aka nwa n'ụlọ ebido ntị ibi onye amịrụ ka nwa gọta mụ na-ebecha nwoke mesịa